Abịawo eze anya abịawo eze bube anya abịawo n'iru gị Jehova ndị ga-abịawo anya abịawo ezele eze ebube ụmụ ga-abịawo n'iru gị Jehova Israel ụmụ ga-abịawo anya abịawo ezele chai eze ebube anya abịawo n'iru gị Jehova Biafra ndị ga-ezukọtala anya abịawo ezele we gather because of you Papa biko anya abịawo n'iru gị Jehova ndị ga-abịawo anya abịawo ezele chai eze ebube anya abịawo n'iru gị chai ndị ọbụ ndị ole ọ bụ ndị agha kobe chai unu bụ ndị ole ọ bụ ndị agha kobe ndị ọbụ ndị ole ọ bụ ndị agha kobe we are soldiers come on soldiers of the Lord in the name of Jesus, I say we shall conquer. We are soldiers, hey, soldiers of the Lord. Oh, in the name of Jesus, Jesus, we shall conquer. Anyị bụ ndaga, ndaga, ndaga nkobe, ndaga Chukwu site n'aha Jehova lele. Anyị ga-enwe mmeri. Anyị bụ ndaga, ndaga, ndaga nkobe, site n'aha Jesus Christ. Anyị nwe mmeri. Anyị bụ ndaga chai, ndaga nke Christ site n'aha Jehovah Israel. Anyị na-enwe mmeri chai. We are soldiers, soldiers of the Lord, in the name of Jehovah Biafra, we are conquered. Anyị bụ ndaga, ndaga, ndaga nkobe, nkobe, site n'aha Jehovah Israel, we shall conquer. Anyị bụ ndaga, ndaga, ndaga nkobe, nkobe, site n'aha Jesus Christ, anyị nwenu mmeri. Good morning, good morning, good morning. Good morning, wherever you are. Good morning, beautiful people. Good morning, lovers of freedom. Good morning, brothers around the world. Today, as the Lord permits, we are going to pray for Mazi, Nnamdi Kanu's health, freedom, and every other person, every other Biafra, every other person around the world that have been fighting and agitating for the freedom of Biafra, and also Biafra team members, the media team members, and also the Prime Minister, and also all that have been fighting for the freedom of the people. We are going to pray as the Lord directs, to pray for the freedom and healing of His Son, Mazi Nnamdi Kanu, and every other one out there. And we start Jehovah Zani n'ụbọchị mkpa, because Jehovah say, "I nwere okwu Igbo a ga-ekpe ekpere a n'okwu Igbo, okwu Igbo." I will use Igbo language as the Lord permit, and may the Lord answer all our prayers in Jesus' mighty name. Jehovah El Shaddai. Jehovah say in Igbo language, I should use the Igbo language and say this prayer, this prayer, this prayer. Jehovah Zai n'ụbọchị mkpa. Aha Chineke nke Jacob mee ka anyị nọ n'ebe dị elu. Jehovah Israel si n'ebe nsọ ya zitere anyị inye aka, ya sikwe na Zion kwagide anyị, ya cheta onyinye niile anyị nyewore ịnata iru ọma, ya narakwa aja nsure ọkụ anyị dịka abụba, ya nye anyị dịka obi anyị si chọọ anyị ji na-arịọ ya, mezukwa ndụmọdụ anyị niile. Anyị ga-eti mkpu ọṅụ na nzọpụta gị, ọ bụkwa n'aha Chineke anyị ka anyị ga-akwụ ọkọlọtọ anyị n'elu. Jehova mezuo arịrịọ amara anyị niile. Ugbu a ka anyị maworo na Jehova zọpụtawa onye nke ya tere mmanụ, ọ ga-eji dị ike nke nzọpụta nke aka nri ya zaa anyị site n'eluigwe ya
ya dị nsọ ụfọdụ na-ehụta ụgbọala ndị ọzọ ịnya ma anyị onwe anyị na-ehụta ha Jehova bụ Chineke anyị ndị ahụ eruruwala dakwada ma anyị onwe anyị ebiliwo guzo onwe anyị ọtọ Jehova zọpụta anyị ya zọpụta anyị dịka ọ zọpụtara ndị eze n'ihi na ọ bụ ya bụ eze kachasị eze niile elu ya zaa anyị ụbọchị anyị kpọkuru ya ma ụbọchị anyị na-akpọku ya ya zakwa anyị otu dịrị nna na nwa na mmụọ nsọ otu ọ dị na mbọdụ ugbo ọ ga-adịgide otu arụ mgbe ebighị ebi amen Jehova lụso ọgụ bụ ndị na-alụso anyị ọgụ buso ha bụ ndị na-ebuso anyị agha jide ọta n'ụtụ ụkwụ obili nyere anyị aka sepụtakwa ube n'anyị ka isite ndị na-achọ anyị si mkpụrụ obi m zọpụta gị ka m bụ ka e mee ha ka etinyekwa n'ọnọdụ ihe bụ ndị na-achọsi mkpụrụ obi anyị ike ka ha gbachaa azụ nwekwa iri ihere bụ ndị na-eche ihe ọjọọ ha ga-eme anyị ka ha dịka ibu ọka n'iru fe ka mmụọ ozi nke Jehova bụrụkwe na-achụpa ha ka ụzọ ha gba ọchị ka ọ bụkwa ebe n'ala alọ ka mmụọ ozi nke Jehova bụrụkwe na-enukpa n'ihi na ọ bụ mgbe anyị na-eme ihe ka ha zobere olu nke ugbu ha ọ bụ mgbe anyị na-eme ihe ka ha gwuru olu nye mkpụrụ obi anyị ka ntịkpọba kacha mgbe ha na-ama ọzọ ka ugbu ya nke ha zobere jiri onwe ha n'ime ntụkpa ha daba n'ime ha mkpụrụ obi anyị ga-echara ịgwọ na Jehova obi ga-atọ ya ụtọ na nzọpụta ya ọkpụ niile ga-asị Jehova onye dịka gị onye na-anapụta onye wedanara n'aka onye dị ike karịa ya ị na-anapụta onye wedanara n'onwe n'aka onye na-anapụ ya ihe ike ndị ama nke ihe ike na-ebuli ihe nke na-amaghị ka ha na-ajụ ha na-akwụghachi ihe ọjọọ n'ọnọdụ ezi ihe mkpụrụ obi anyị dịka onye gbakọwa ma ma onwe anyị mgbe ha na-arịa ọrụ uwe ya ịba akwa mkpe anyị wedara mkpụrụ obi anyị n'ala site n'ugbu ọnụ ekpere n'ala chekwa obi anyị dịka gasị n'ọbụra anyị dịka gasị n'ọbụra nwanne otu aka anyị ji adị dịka ndị na-eru uju na ya otu aka anyị ruda n'ala na-eyi okpe ma mgbe ha chịkọtara onwe ha imegide anyị ha chịkọta ma mgbe ha na-arụ ụkwụ ha na-aṅụrị ọṅụ chịkọta onwe ha chịkọtara onwe ha imegide anyị na-etigba mgbe anyị na-amaghị ha dọkara ha eguzokwado anyị dịka ndị mere eme n'etiti ndị na-achọ ọchị n'ihe ụgbaicha otu aka ha takwasịrị anyị kereze onye nwe anyị mgbe ole ka ị ganela anya si na ntikpọ niile awaghachi mkpụrụ obi anyị si n'aka ụmụ ọrụ waghachi mkpụrụ obi anyị nwere naanị ya anyị ga-ekele gị n'etiti mkpọkọta bara ụba n'etiti otu ndị nwere ume ka anyị ga-eto gị ekwela ka ndị n'obi ndị okwu aṅụ anyị ọṅụ ekwela ka nna akpasị ma anyị na-eme ihe bụ iko anya n'ihi na ọ bụ okwu udo ka ha na-ekwu ma ha na-echepụta okwu dị iche iche nke aghụghọ niile imegide onye nọjụ n'ala ha wee mee ka ọnụ ha saa mbara imegide ya ha sịrị anya anyị ahụwo ya ịhụwo ya Jehova gbala nkịtị onye nwaanyị anọ n'ebe dị anya otu onwe gị tetara okwu ikpe anyị Chineke anyị na onye nwaanyị tetara okwu ikpe anyị ikpe dịkezi ome gị si dị Jehova bụ Chineke anyị ekwela ka ha ṅụọ anyị ọṅụ ekwela ka ha si n'obi ha nke abọchịchọ nke mkpụrụ obi anyị ekwela ka ha si anyị lụdabụ ha ka erewe aka anyị na-enwekwiri anyị n'otu bụ ndị na-aṅụrụ ọṅụ na ihe ọjọọ na-adakasị anyị ka ha yiri ya n'ọnọdụ ihe dịka uwe bụ ndị na-eme onwe ha ka ha dị ukwuu imegide anyị ka ha chike mkpọ ọṅụrịkwa ọṅụ bụ ndị ezi ome anyị na-atọ ụtọ ka a na-asụkwa mgbe niile Jehova dị ukwuu onye udo ori ya na-atọ ya ụtọ ire anyị ga na-ekwu okwu dịka onye tụgharịrị uche banyere ezi omume gị banyekwara otu gị ogologo ụbọchị niile amen otu dịrị nna na nwa na mmụọ nsọ otu ọ dị na mgbọdụ ugbo ọ ga-adịgide otu arụ mgbe ebighị ebi amen Jehova nwe ụwa n'uju ya lụ ụwa dum mmadụ bi n'ime ya n'ihi na ya onwe ya towo ntọala n'elu oke osimiri niile mekwa ka o guzosi ike n'elu oke osimiri niile onye ga-arịgo n'ugwu Jehova onye ga-eguzosi ike n'ebe nsọ ya onye nwere ọba aka abụọ na obi ọcha na-ebu mkpụrụ obi anya ihe efe ọṅụkwu ya ụrọ ọ ga-anata ngọzi n'aka Jehova ezi omume n'aka Chineke nke nzọpụta ya nke agbọgbọ nke ndị na-achọ ebo ndị na-achọsiri ike Chineke nke Israel sela ọnụ ụzọ ama abụlụsu n'elu ka ebulukwu n'elu ọnụ ụzọ ebighị ebi eze ebe ga-abụta onye ka ọ bụbụ eze ebe a ọ bụ Jehova nke bụ dimkpa na dike ọ bụ Jehova Israel Jehova Biafra ọdụmegwu Juda Jehova onye ike niile dị n'aka ọ bụ Jehova nke bụ dike n'agha ọnụ ụzọ ama abụlụnu si n'elu ka ebulukwu n'elu ọnụ ụzọ ebighị ebi eze ebe ga-abata onye ka ọ bụbụ eze ebe a ọ bụ Jehova nke usu niile nke ndị agha ya onwe ya bụ eze ebube asịla amen otu dịrị nna na nwa na mmụọ nsọ otu ọ dị na mbọdụ ugbo ọ ga-adịgide otu a ruo mgbe ebighị ebi amen onye na-ebi n'ebe nzo nke onye kachasị ihe niile elu ọ bụ n'okpuru ndọ nke onye pụrụ ime ihe niile ka ọ na-anọ ọnọdụ abalị ngasị Jehova ibe ebe mgbaba anyị na ebe ewusiri ike ịbụ Chineke anyị onye anyị na-atụkwasị obi n'ihi na ya onwe ya ga-anapụta anyị n'aka iburu nke ose ọnya na n'aka ajọ ọrịa nke na-efe efe nke na-eweta ịla n'iyi nku ya ka ọ ga-eji kpuchie anyị ọ bụkwa n'okpuru nku ya ka anyị ga-agbaba ọtụ ukwu n'ọta dị gburugburu ka eziokwu ya bụ ị gaghị atụ egwu site n'oke egwu nke abalị ma ọ bụ site n'akụ nke na-efari na ihe ma ọ bụ site na ajọ ọrịa nke na-efe efe nke na-ejarị n'ọchịchịrị ma ọ bụ site na mbibi nke etiti n'etiti ihe nnụ mmadụ abụọ na ọgụ iri ga-ada n'akụkụ gị oru nnụ mmadụ na nnụ ise ga-adakwa n'aka anyị gị ma ọ gaghị abịaru gị nso ọ bụ naanị na ị ga-eji anya ga abụọ legide wee hụ nkwụghachi nke ndị mmebi iwu n'ihi na gị onwe ga-asịwo Jehova bụ ebe mgbaba m dị ike n'ihi na ọ bụ onye kachasị ihe niile elu ka anyị menwere ebe obibi ihe ọjọọ agaghị adakwasị anyị ihe otiti agaghị abịarụkwa nso ụlọ okwu anyị n'ihi na ndị mmụọ ozi ya ka ọ ga-enye iwu banyere anyị idebe anyị n'elu ọba aka ka ha ga-ekuru anyị ka anyị ghara ịkpọbi ụkwụ
kwa anyị na nkume ọ bụ na ọdụm n'aja ala ka anyị ga-azọkwasị ụkwụ anyị ga-azọbụkwa m ọdụm n'ogologo anụ mmiri n'ihi na ọhụ anyị n'anya si ike m ga-emekwa ka ọ gbapụta m ga-eme ka ọ nọ n'ebe dị elu n'ihi na ọmawa ha m ka Jehova sịrị ma ọ ga-akpọku m ga-azakwa ya n'onwe m ga-anọnyere ya n'ahụ ka Jehova sịrị m ga-adọpụta ya sọpụrụkwa ya ụbọchị ndị dị ogologo ka m ga-eji mee ka fọjụ ya m ga-eme ka o lekwasị nzọpụta ya anya ruo mgbe niile ebighị ebi amen otu otu nna na nwa na mmụọ nsọ otu ọ dị na mgbe ọ dị ugbu ọ ga-adịgide otu a ruo mgbe ebighị Jehovah El Shaddai Jehovah Elohim mighty Redeemer Jehovah Jireh Jehovah Israel Jehovah Israel Jehovah Israel Jehovah Israel m ga-ewele anya m abụọ lee ugwu niile olee ebe inye aka m ga-esi bịa inye aka m ga-esi n'aka Jehova bịa onye mewere eluigwe n'ụwa ya ekwela ka ewezụga ụkwa anyị n'ọnọdụ ya onye na-edebe anyị ya atụla ụra lee ọ dịghị atụ ụra ọ dịghị atụ ụra ma ọlị bụ onye nsọ na-echebe Israel onye bụ Jehova bụ onye nsọ nke na-echebe Israel Jehova bụ ndọ n'aka nri gị anyanwụ agaghị etigbu anyị n'ehihie ọnwa agaghị etigbu anyị n'abalị Jehova ga-edebe gị na ọpụpụ na mbata anyị niile Jehova ga-ewezuga ihe ọjọọ ka ọ ghara ịdakwasị anyị Jehova ga-edebe mkpụrụ obi anyị Jehova ga-edebe ọpụpụ anyị na mbata anyị niile site n'ugbu a ruo mgbe niile ebighị ebi amen otu oriri nna na nwa na mmụọ nsọ otu ọ dị na mgbe ọ dị ugbu ọ ga-adịgide otu a ruo mgbe ebighị ebi amen Jehova na ekele mighty Messiah Papa you have done it is by your own direction Father it's not by our own power not by our own might not by our own strength we give you all the glory all the honor all the adoration may your name be lifted up high above every other name because only you Lord can do what no one can do for us Jehovah El Shaddai Jehovah Elohim Jehovah NISSI mighty Messiah Chukwokikabama the God of Israel Jehovah na ekele Papa imena otito niile nsọpụrụ niile mbuli elu niile ọjịja mma niile ya dịrị gị n'ebuchi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen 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 n'aha Jizọs thank you shalom